what does that imply? What do you think that person is saying to you? When they say submit, they are not saying lay down your life to be killed, or we're not saying disappear, don't be your own individual, fade into the person. No, you have your own identity. You are 50% of the other person. You see, we enjoy today's topic. Like myself, I've been married for over 40-something years. Marriage is sweet. But one thing, it depends on how you start it. Like Dr. White said, we have to be submissive. Love your husband. Don't look at the negative part. Pick the positive and yourself you join together. Make life. Hey, Obidi. I feel tired. I feel tired. You will see me. Mama. Big sin ahụ he nọ n'ime apata. Ahụta m ka ihe na chikọwata. Ihe na mama ife na-aga aga. Ama na ife niile na-aga aga ndị niile bi n'egberi amakwa ife na-aga nọ. Anụrụ mkpu niile nọ na-eti n'abalị ka eyelo gị aka na-eti nwoke a na-esu gị na-eti anụcha ife niile. Ọmụ na-akwa kenye ya. Ọmụ na-eme ihe nnoji akwụme. Ịmakwa niile zuzu ezuzu. Oge ọbụla na-ekpuchite ọnụ ya. Ịmakwa dị ihe. Sadubi. Afumia n'anya nke ukwuu. Nneka, ọ bụrụkwanụ maka ịfụnanya ka nwoke a ga-eji gbuo gị. Ọ fụkwụ m n'anya. Ọ na mgbe ụfọdụ ọ naghị ama ejikọ onwe ya ma ọ na-ewe iwe. Ọ bụrụ na mma ka esi ejide onwe ya, ịrapụ ya sikiri na biya pụgodi. Ịpụsị ya mgbe ọ na-amụta ka esi ejide onwe ya. Nwoke ya na nwaanyị bi na-ama ka ọ ga-esi jide onwe ya nwee ndidi. Echekwa ma mụ na nwoke ọzọ ya ebi nwa bụ na ọ bụ nwoke a. Ma eziokwu mmiri mụ na nwoke ọzọ ama mbinwukwa. Otu isi wee fonye ya n'anya. Echekwa ma mụ na nwoke ọzọ ya ebinwu. Lekwa na ife mmadụ dị ndụ na-akọ n'onye ya. Were mkpịsị detu ife a mma agwa ya kịta. Ọ bụrụ na ị ga-ebi ya n'obi ide, ị na-ebi ya n'akwụkwọ ide.
Akwa efu nwoke a na-egbu isi bụ na ya na Bobby. Onye memi nai. Ofu mposi, o memi nai. Esikwa na ma gwara gị. Bụrụzie ni leje. Ekipụkwa m nke m. Asị onye fu ya kwuo. Nwanne m nwaanyị adị m mma. Adị m mma. Anyị nọkwa. Anyị na-eje. Nshọt ọ dị ka ọ Chineke na-asị gị bịa taa. Ọ dịkwa na mma. Achọkọtago ka m ga-esi kpọọ gị. Ọ dịkwa na mma o. Ọ gịnị mezi? Ihe na-eme ebe a dị too much. Ọkwa maka Nneka nwanne m nwaanyị. Arụ dịkwa. Ife di ya na-eme ya ọ ka nkụ. Nwoke a na-eti nwa ha ife. Nwanne eti ya, ife ebe ọ na-eti ya. Ọ dị ka ebute nke na-akụ pan. Nwoke na-eti ife. Nkịta akakwu njọ. Ọ bịa bụ ndị isi tinye ebe a. N'isi ya. Ị na-ebe a? Hia! Ọ dị ka ebe a na-asụ mmiji. Hei! Nwanne eti n'ụlọ sọsọ mkpu ọ na-eti ya na-anụ ife niile. Akpụkpọ Nneka si ya si n'ebe nwoke abụọ. Ọ na-asa na-akọghịli. Si na nwoke anyị egbukwu ya, ọ ka na-akọghịli dịka ọkwa nwanne m nwaanyị. Maka na Nneka nwanne gị ife nji akọ ife, ọ bụkwa na m enwere ife na-alụ maka ọkwa asịkwa ndị gọọmenti si nwunye nụrụ ebe a na-eme tigbuo na be di na nwaanyị sikwukwa ọnụnụ kwuo ife mgbe ekwu kịta na-abịa ife na-alụ everyday mbọsị niile a na-eti nwoke aka na-eti nwa ọkwa nke Nneka na onwe nwekwuru nke ya ọ mara ife biko jebe ka ife na-emenụ nwa ebe m na-eje mmafe abata esokwana na onwe ife ngwa agha efurọkwa m ya no see you no see me afurọkwa ngo here ewo everyday ọ na-eti sister no taking it adi na mma ana amata sister no si ka bịa ụmụazị a ọ bụ nnọọ iwezi ka ịbịa nnọọ ka ị na-ezeziri ya egwu ọnụọkwa m na-ezi omume sister wapụgo ji nwanne ka ị daa ada isi n'elu ụlọ elu wee daa ka iji anya wee suo ụzọ ọnụ mmadụ siri ọkpọ n'anya asị isi na mmadụ dị ndụ jiri wee sụkpọ ya anyị nọ n'ebe a na-asị nwanne ka Chineke nla ịchọrọ ịnwụ mmanwụ ka njikere ịchọrọ ịnwụ maka na onye dị ndụ na anụ dị onye nwụrụ anwụọ na anụ dị nwanne ka njikere Chineke kamgbe nne na nna anyị ji wee nwụọ anyị wee tagide afụfụ niile anyị taa wee rute kịta nwanne ka ekwesịkwanụ ka izuo ike ekwesịkwanụ ka ịdị arụ ka ịtụa ndụ mmanụ wee sị na ị ya anụ nwa onwe na di gị bụ nwe makwa na onye dị ndụ na anụ di ị na-eche efe ndị mmadụ ekwu ka nke ha ya sị mgbe ji sị ka ị nọ n'ebe a wee nwee onwe esi na esi ebe a wee pụta na ikpe ka nwoke mmadụ ji na-egwe ike ose ọnọdụ ebe a nụa ka ọ bụrụ na ịza onye n'ụdị mma ntị bịa mma ntị ife afụfụ isi na mmadụ dị ndụ jidere were ogwe ike ose isi ọtụtụ ịkpọwa m isi ọka ịkpọ m n'ekwentị wee sị m mekwe na mmadụ egbue n'ọdụfa wee tinye ome na iri nwanne ka nke iri Chineke moo
Ego iwata n'egumisi. Mokona njide wokara ke nife mmemmea. Hapụ sigo na mkpọrọ. Ike mmemme nwoke. Ebe jikwa n'akwa ọkpọkọ n'ime fim mmanụ ego. Mama achọrọ ịnọ fim ma gị mechie ọnụ igwe. Onye ebezina ezigo. Mmadụ dị ndụ wee jide wee sue. Isiokwu. Isiokwu. Biko. You see, we enjoy today's topic. Like myself, I've been married for over 40-something years. Marriage is sweet, but one thing is, it depends on how you start it. Like Dr. White said, we have to be submissive. Love your husband. Don't look at the negative part. Pick the positive and yourself, you join together. Make life golden. Today we're looking at submissiveness. When you hear the word submit, or somebody says to you, a woman, be submissive to your husband, what does that imply? What do you think that person is saying to you? When they say submit, they are not saying lay down your life to be killed, or we're not saying disappear, don't be your own individual, fade into the person. No, you have your own identity. You are 50% of the other person.
Ina haula. Biko mna gị nweke kpa nkata. Subhadallah. Ama m na-akpọte gị n'ụlọ. Mana ọ na-enye nsogbu maka mgbe abalị. Ebe ọ na-eke ile ọdụ ụlọ. Dị n'ime anyị. Maka nne gị. Ezigbo di m. Biko. Eji m Chineke n'onye ngwere arịọ gị. Biko. Ezigbo na ajụrụ m ya. So ihe chọrọ m ka imedebe m bụ ka ije fia. Ka m kwere agbake n'oge. Ụmụ nwere sọ ihe ọ chọrọ ka ọ fụ gị. Biko. Where is your sister? Ogo, why? Who be your Ogo? What? Where is your sister? She's not around. What is it? Any problem? Please, I came to beg you people. Tell your son to stop beating my sister. Warn your son. He should stop beating my sister. Other people don't want them because. Obina. Ogo, calm down now. Calm down. Calm down. Have you seen my sister lately? I gave you one more. Do you know why you're wearing everything? Can you say why you're wearing? It's going to be. Remember, man, simple. Made you why you're. Could you see one them? Jane, go and look at her eyes. She has a black eye. No evidence. Evidence? Yeah, I can talk evidence. You're talking about evidence? Yes. Go to the house and look at her with her black eye. Why don't you go to the house? Why don't you go to the house? Nana can go. These days, do you have a name? Evidence. Evidence. You go there. You eat, you drink. But when it comes to see to have the punch and pumela, you won't see that one. You are asking me for evidence. I'm okay now. Ogo. Warn your son. Ogo. Warn your nephew to leave my sister alone. Hey. Makana okoko nwannem. Umu gote nwanne mo. Uni am nwanne ọzọ. Ihe na nwa. But now Bible gwara anyị were sị, he who findeth a wife findeth a good thing and obtaineth favor. Findeth a wife findeth a good thing. No man should What kind of put asunder? I should let him kill my sister for me. Is that what you're talking about? You people should want him to leave my sister alone. He should stop beating my sister. Ogo ka ibudu webia. Mba! Ebu mo bia ma webia. Ebu nchoke ti wonu nwanne m nwanyi. Isi mo ka ngwe. Ndi mmeti sa tia bia ni. Gbakwanu nwanne gi we ya gbakwa nwu ya nwoke. Obu na ala na ayiya. Rakwalu no nwanne m aka. Leave my sister alone. He should stop beating my sister. Oh no, my Tyson Kobe. I just told you that they talk. You never. I'm not on ya. Were you there? Don't I get the information? My sister calls me. Don't I get the information? Your sister called you. Fugo. Oh, did you see the last bruises she was carrying on her eye? The punch that they gave her, I gave her black eye. Wait a photo. If you are supposed to Anya will change. Wait a photo. You are for my biscuit. Cake yes, well. You will see it there. I don't mean even a boon, one noon, walking, yet is in a one name. Yet is not one name one. Yara, not what I have waffle. Yara, I don't want them one yaka.
ọgwụkwa m n'ọnụ. Ewu ata m egwu n'isi. If it were my house, if she had come to my house to say this rubbish, oh God, oh my God, I would have disbanded her. Chacha nwanne ike ego ezigbo ike ego ama m ihe m ga-akọwata ama m ihe m ga-akpọ ya ihe nke akpọ ama m kwa ala ama m kwa ihe nne na nna ya metara nke bụ ụbọchị niile ị ga-akụziri nwunye gị ihe nwoke enweghị ike ikwu okwu nsị a nna m obi mbikọ ime n'otu a ya ọzọ ya afọ gbom n'anya m aka na-ekwu ọfụọ ka ọkụ ma ezigbo chimpanzee a na-anọ n'ime ọfịa Chineke and nke na-ewute ka wụ ikwulu ụmụ ka nne mmiri n'afọ ọsị gị gịnị maka gịnị maka gịnị ka ị ga-eji wekpe nne afọ a na nwa ya wa ụsụ nwa ya bụ ka nwa ya bụ ọzọ mee ka ọzọ mee na-asị a na ụzọ ebe na-arụ ya da na-arụ ya Chineke ka ihe ndị gị mere gị nwaanyị bụ gị n'afọ mpụta gị n'ụwa kacha afụrụ nne dị na ịzụrụ nwa na ime ihe na-eme isi na ọbọzọ nne gị na amụsụ ọnọdụ ọzọ amụsụ na amụ mmadụ nne gị bụ nwoke amụsụ ya na-agwa nne gị bụ amụsụ ihe achọ ụzọ ihe nchi wee mee ka o wee dị mma ihe ekpuchite mba nke dị n'ọsị mba ama m ife ọrụ ajụgo m ya ka ihe nne gị mere gị gwa anụ nnụnụ ha bụ nwunye gị nke na-egbu m mmụọ karịsịa n'ihe ha niile bụ ihe ha nwoke na-eti m ọ mesi gbo m ofe ụbọchị ọwụ ka ha si wee jee na be gị ọwụ ka ha ji wee gọọ ọgọ n'ukpo Biko Chukwu agaghị ime ihe mere wetu obi gị ka onye nwere akọwatalụ ka onye ọzọ yi ya agwa ihe nna gabiga n'aka Obi ozuole ike akwụkwọ m ike maazị onye ozi ya ka biko ka m bịa kọwatalụ gị ọ bụrụ na enwe ndụmọdụ enwe ihe ọ bụla ji agwa m ka ike akwụkwọ m nwanne nwaanyị ike ihe akwụkwọ m bikozie unu nyere m aka nyere ndụ m aka nyere ụwa m aka edewezili aweta m ihe ị na-agabiga mana ka m gwa gị eme ihe ọ bụla na-enweghị nnọọ mgbanwe emere nwaanyị ọrụ bụrụ psychiatrist ihe nwaanyị ahụ na-arụ bụ ọhụ gị gwazie ya mkpa gị niile o nwere ike bịa ịkọsagharịa mkpa gị niile ihe ọzọ bụ na ọ ga-enyere gị aka maka na ihe m na-ahụ ihe a bụ na gị na di gị niile nnọọ ije ahụ psychiatrist nke mụ na m na n'idi ọ yawanụ ama m ka isi ozukwe mara gị ndị ga-aga maka ihe ọ na-akụ gị ugbu a lee onye otu isi ekwu okwu na-ebe akwa ngwagodu gị okwu imedikwe ka onye ahụ gwa gị okwu onye ahụ gwaghala gị okwu adị m sure na unu ga-enweta ogodo na 80 ma 90% mgbanwe na ihe na-eme di gị n'eziokwu a na-agwa gị maka na ebe a isi onye ọbụla bịa sị na ihe ọbụla na-eme na o si n'ụlọ na ihe ọbụla na-eme mmadụ si n'ụlọ mana ọ bụghị ihe niile si n'ụlọ eme ihe na-eme mmadụ bụ na ịkọwatara mmadụ emetu onye ahụ ga-esi agwa gị okwu maka na ndị ọrụ ihe a gụrụ agụ psychiatrist ha gụrụ agụ mara otu bụ na ịkọwatara ha ihe na-eme gị ha esi na ihe ahụ ị gwara ha gwa gị okwu ịghọtara ya ka anyị rụwanye Chukwunu ka ezikwana ihe ọzọ m na-achọ n'eziri m akara igwe nwaanyị aka onye anụ ka maka ya gwanụ nke m na-abị n'ụlọ ọ bụrụ na ọ ekwetana ka anyị jefu ya ekwentị ya na-ekwu ọkụkụ eziokwu ka m na-agwa gị ha ekwentị m na n'ime arụ mbupụ oyi wetara nne ozugbo ekele nwaanyị ọma nne kedu adị m mma nnọọ no daalụ aha m bụ Nneka Nwosu ana m egekarị gị na redio anyị anyị na-ada akọwata maka ya ọ gbasata m eziokwu ọ ya ka m ji wee sị na mma afọ gị ka m kọwata ka mma ka enwee enyemaka ị ga-enyere m na ihe bịa
ka afọ gị maka ya. Ka eko si wee metụta gị mbụ ife anyị na-ekwu maka ya. Afọ m dị m n'anya mana gịnị kwanụ? Nnọrọbe nke ibe akwa ọ bụrụ na etu isi bịa ebe ọ ka ịbịa ka anyị chọọ ka anyị esi nwee nsogbu dị ka chọọ ka anyị esi wee ma ife anyị na ebe ọ ka ibewe n'akwa ka ife isi n'onye na ise ọ gịnị? oge ọbụla ka ọ na-akwụ m ihe ihe m na-agwa gị ebe okwu obere otiti ihe ka ọ na-eti m amaghị ihe m ga-akpọ ya akpọ obere ihe ndị na-ana ọfọ ka anụmanụ nọ n'ime ọfịa mmafuru ụzọ ka mmafuru ilo ka mkpọ n'ime ọfịa ọnọchichi ebe n'ihe na-akwụ ma ọ na-akwụ ozugbo wenata ọnụ ebezina o ilugo ebezina ka m jikere gị asị gị rapụ di gị anụ mebi ka ị pụta ke n'ebe ahụ ka e wee mara ka anyị esi tinye ọnụ n'okwu a ihe ekwekwa pụta. mba ma rapụ m nkwe ya afụka bịa na anya onye nwe nsogbu nwe iche m na mụ na nwoke ọzọ ya ebinwu Chelu ịma na o rubere na nke na gị na nwoke ọzọ yi ruo nke a ka anyị ka na ngodini Chelu ife a na-ekwe abụrụ gị rapịa ka gị na nwoke ọzọ biri ife menuru n'oge ụfọdụ ọ na-aka mma ka di na nwunye ka fa gbasaa ka e wee dozu tinye ọnụ n'okwu emechakwazi onye ahụ echighata azụ ife a na-ekwu ya ka ọ ghara imerụ gị arụ ọ bụrụ na ọ melụbekwa gị arụ mana ịma na anwụ mmadụ na ndị mmadụ ife jikwa ofu ife ka ọ bụ o nwekwa esi kwụọ gị aka ọjọọ ife anya tụbara anya eme maazị na ọ bụ na-enwe ka ị ga-esi wee ya ka m ji wee bịa ebe a ya na ịchọrọ ịnọ ebe ahụ ka e wee chọba ka a ga-esi na ya di m abụkwa ezigbo mmadụ achọrọ m ịrapụ ya achọrọ ka m nọ ebe ahụ ka e wee tinye ọnụ n'okwu aka m aka wee ka a ga-esi wee dozite ọnwụ na o si eme ya n'isi ka ama ife a ga-emenụ ịma na oge ụfọdụ maka ụmụ nwaanyị okwu a na-afịakwa n'arụ itinye ọnụ ọkwa nwoke esi na-emeghalị na ọ na-eti gị ko gị feti nka ka ụkwanụ ka esi mee na ezigbo mmadụ sịkwa m na ịfụ ya n'anya ọ ghọtachara m ya maka na onye ịfụ mmadụ n'anya ọ ga na-akụ ya n'ime ọmarịcha nwa dị ka gị na-eke ede ọ na-akụ gị ka amaghị ọbụgodị pana obita nwa na-esiri eti akụ ya ebezina akpa ịbịago ahụ etinye ọnụ ya ịnụgo ebezina chere ime ebe anyị ga-ebido anyị nwere ndị dọkịta ọlụfa bụ itinye ọnụ n'ụdị okwu a ụdị mmadụ dị gị kịta o nwere nsogbu iwe ọkụ ọ dara jidenwe onwe ya na iwe ọkụ na-ewu ya o nwere ndị ọgwụ ọlụfa fanafa ọ na-afụfa fenyere ya aka o nwere ka anyị si na-akụzigasịrị iwe ya ka o esi jide onwe ife oyi emewe na-ejide onwe anyị nwekwa ndị nke anwụ ebe a ya na ife ya emelu bụ wee narụ egwu a ijuti ya mbọsị ọ ya abịa ebe a ka mkpọọ dọkịta nke anwa ka ya na ya nọọ ka fa kwuo ka amalụ ka anyị esi tinye ọnụ ya nya iwewe ya ka ọ ghara ebe gị nwa ka o ejizi n'edi ịghọtana mana gbadokwa anya dị m achọ ife ụdị ife dị etu anụnwa maka amarọ m ụdị ife anụnwa ụdị afịara ife mmadụ achọrọ ka o mee mana Chineke edu gị nyere gbadokwa anya inugo mbọsị ọbụla o ji ime karịa ọnụ o meji inwe ya rapụrụ ọnụ emena ebezina enugo ka o were bịa ka ịgwa m ụbọchị o nwere ike ịbịa mba ijuti ya anọ m ebe a na ọrụ ebe a ka m na-alụ inugo ebezina etinye ọnụ na ya ka etinye ike n'ọnụ na ya afọ ka o esiga inugo onye anụ ebezina Chukwu gọzikwuo gị nụ Hello ladies. Hi.
Thank you for attending today's session. Today we're going to deviate a little from our normal programs. We're going to have something more exciting. We invited a professional, more professional than I am. We invited a professional who will help us run through the things that we like to explore and how it will help us in navigating our marital situations. Ladies, welcome psychologist Johnny White. Thank you, everybody. Thank you. It's nice of you to have me here today. Thank you. You're welcome. I can see beautiful faces. Looking at your faces, I know that you all have different kinds of experience, and then we're going to share at the end of the session today. But we're going to look at something. There is a word called submissiveness in marriage. It is taught in the church, and then we carry it out in our different homes. How do we practice this submissiveness in the home? Some of us have been married for a long time, and some of us are yet to be married. So it's good that we're having this kind of session so you can all learn from one another and all we have to say here today. When they say submit, they are not saying to you, lay down yourself to be killed, to be battered, to be bruised. There's something like being aware of something. When you have awareness or you have a perception of something, then you can take decisions. You can act upon it. That's why we're looking at the word submissiveness. Submitting to your husband. Know your role as a woman. If you know your place in a marriage, there will be no difficulty in submitting. Because you know that you're supposed to support your husband. And as a support, you're not going to usurp his authority. You're not going to abuse his position as a man. So you know your place, know your roles, your duties, and stay within your limits. Marriage is a work in progress. There is no end to it. There is no perfect marriage. You cannot say there's a perfect human being because you are not perfect yourself. So do not demand perfection of anybody. You need to get to that point where you tell yourself, I'm in this marriage to make it work. Once you have that at the back of your mind, it's going to work. What you focus on, what you put your mind on magnifies. If you focus on his negative sides, it begins to magnify because your focus is there. You will not see the good in him. So you are going to take 50% of him and 50% of you, and you come together as one and complement one another, and then you move on. So in submitting, let's come back to the word submit. Can somebody here tell me what submission means to you? When I say submit, it means that you have to discuss and agree on certain things, even in marriage, so you can carry it out. Once you know your place, you know he's the authority, you know he's the head, and you give him his due respect. When someone comes up, you are bound to disagree, or you have a different opinion about that thing. You discuss it. If he insists on his ways, and it's going to work for you, for your marriage, you let it be. You don't go out of your way fighting. You don't ask for a fight. Because when you push too much, you might bring about fights. And that's what we don't want. Okay? You're not a child. Nobody should beat you to understand something. It's not a do or die affair. So you discuss. At every point in time, you must talk. Wow. Yielding to your husband does not make you stupid. It does not make you a photocopy of him. You have a mind of your own. You are an individual. So you must take your place in the marriage. So in submitting, don't lose yourself. Be yourself. Stay in your marriage and make it work. It's doable. It's achievable. We all can do it. So submit, love your husband, respect him,
and be the best woman you want to be, that God has created you to be. Thank you. Thank you. Let's do that one more. Thank you. I'm sure we enjoyed that session. Oh, yes. Okay. Having heard what she has to say and the novel ideas she's bringing, we will want to invite Mrs. Sarah to come and share her experience with us. Yes. Thank you, Dr. White. Thank you. Thank you, Mrs. Ifoma. Thank you, my fellow ladies. You see, we enjoy today's topic. Like myself, I've been married for over 40-something years. Wow. Marriage is sweet. But one thing, it depends on how you start it. Like Dr. White said, we have to be submissive. Love your husband. Don't look at the negative part. You pick the positive, and yourself, you join together. Make life golden. You enjoy it. Kemgbe nke a ga-ebi biko onye metụkwa gị aka ọzọ ọha ka ị na-ekwu oge niile ịma metụ m aka ọzọ ịma metụ m aka ọzọ echi kịta itigwekwa m ụbọ ka m na-ekwe gị ihe ndị ga-eme ka m metụkwa gị aka ọzọ afọ m chọrọ enyemaka eji mfụ onye ndụmọdụ ndụ ụnyaahụ o wee sị nọ ya adịkwa mma ka ịfụ a psychologist ka o wee nyere gị aka n'ihe a na-eme gị maka afọ m isi ezucha gị ezu ebe kedu mgbe ka bido kemgbe nke a bidoro n'iburu ihe na-eme n'ime ezinụlọ anyị bụ pụọ iro gị na onye ilo were na-ekwu okwu nke bụ na mụ na onye ilo gị na-ekwu okwu ọ bụ eziokwu ka na agwa gị ha ihe a na-eme gị iche na ọgba aka ke mmadụ na ọdụ na-eme ụdị ha anyị na-eme mmadụ kwekpaka itiwe mmadụ ekwura itiwe ke ihe ọ bakere ihe onye gwara okwu ịgwa m okwu a isi m na ị na-ebu okwu a ga-apụ ilo ụjọ ga-atụ gị Kiki bụ mama bụ ya pụ ilo mmadụ nọsi n'ime ebe a nwụọ azị ka ije dọkịta nene isi kama ka nwe ya eme ihe ha na-eme gị isi mba ke Where's my sister and her husband? Your sister and her husband? Yes. You are here eating and drinking, and they just finished beating. Oh, what kind of a human being are you? You are here eating biscuits. Yes. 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 And they just finished beating up my sister. Hey!
Oh, ndị be anyị sikwa na onye ubi ya ruru ya racha. Why won't I enjoy myself? Are you not ashamed of yourself? Why should I be ashamed of myself? Hey! You love my sister, and you are here. In a biscuit, in a lachamaya. In my brother's house. Onye si maralando ya nwukwa ale kwendo rarama. What kind of a person are you? You? What kind of a person are you too? They finished beating somebody's daughter in Olebe Beating somebody's daughter? Whose daughter? My own brother, did they not beat him too? Who beat him? No, beat plus beat. Is it what to beat him? Was my sister the one beating him or he was the one beating my sister? All of the above. She did it, yeah. You know what? Because why don't trouble me until trouble troubles you, because I've come here to enjoy my life. Hey! One neck, Ito. Ito kwa? You want to? Manya ngoko. La manya la wale kwa manya lacha. Ilacha ita biscuit ita juafo. Onwe force na aro. Baby, buy na ata ita gide biscuit ita chicken eri beans eri rice eri kwasi yen ni jisike. It's my brother's house. Anyway, all over. Hey, my music or the modern After all, what is there? He beat her. She too beat him. Beating versus beating is equal to gain. Is a beater. Bịa Nneka, nke a iruzara gị otu a dịka ikpufe skapụ. Ọ dịkwa mma. Anụrụ m olu gị n'abalị mgbe ị na-eti mkpu. Kedu mgbe ị ga-ahapụ ebe a? Kemgbe ị ga-ahapụ nwoke a? Ọ mgbe o gburu gị ga-enwu? Ị chọrọ ịnwụ? Adaobi, ihe na-ekwukwanụ eziokwu. Ọ dịgo njichọ ịrapụ nwoke a, mana okwu ime omume. Afụka m ya n'anya. Bịa nwa. Emebere gị ihe nke Emeka ọyị ha gwọrọ agwọ ka nke emere gị emele nke ọhụ. Ịmakwa onwe gị. Echekwa m na mụ na nwoke ọzọ ya ebinwu. Ọ bụ na ọ bụrụ onye a. Nsogbu onwe bụ na ọ na-akụ m ihe. Ga-echizi maka nso ofu ihe ọ na-eme m wee rapụzi ya, mana ihe ka m mkpa bụkwa na ndụ gị. Ihe ọbụla gị hụrụ n'ime nwoke alụọ ya, ọ gbasa m, onwe otu o si gbasa m. And ọbụdokwu nwere isi. Nneka na ndị ihe m na-ekwu. Ndụ gị ka mkpa karịa isi mgbaka niile na-eme ebe anyị kpọrọ ịfụnanya. Ihe a bụ ịfụnanya o, ihe akwa ogbugbu. onye nwe nchegharị. Ama m ọ ya egbu oge mana ama m ọ ya enwe nchegharị. Ọkwa mgbe ọbụla na-ekpuchite nwoke a, mgbe ọbụla na-ekpuchite nwoke a, nyewa ada ekpuchite onwe ya n'ife ọ na-eme gị. Ekwukwa m nke m, ekwusịkwa m o. Ihe niile ihe dịchakwa mkpa ugbu a bụ ya bụrụkwa na ị ga-aghọta onwe gị, ka ọ ghara ịbụ na mgbe ị ga-aghọta onwe gị ya bụ na ihe emebie. Biko inwe mmanya jụrụ oyi na friji enye m, maka na friji m ada ajụzi oyi ọfụma. Ka ṅụgede nke bụ mmanya. Chukwu emelụ gị ebe ghọtakwa onwe gị. Ụwa okwu a na-egbu gị mgbu ka ọ na mmanya dị na friji. No, I know my bed fridge now. Kedu? Keki ni. Digi kwanu.
Anyway, if I were you going to sing, can you go to my brother? I'm for na kemara na onye a na-achinyere aka ya chọkwa ka enyere ya ka ọ chọrọ enyemaka m ọ bụrụ gị maka ya enyere aka n'ụlọ mba chere ife ya m achọrọ m ka isi n'ụlọ okene ọ chọọ gị ọfụrụ gị ọ chọwazie ka ha esi dozie okwu na eti na ebe ahụ n'okwu ife oyigo ka enye iwu osi ike ọ dịrọ mfe na n'ihi eme ya ife ji akpa nkata anyị ife m ji ọhụrụ gị bụ na achọrọ m ka onye ka ịbanye n'akụkọ ife a na-akọ n'akụkọ tata n'isi ụmụ nwaanyị kazi arụ gbaa mbọ iri eme ya si na ahụ Okene ka mma ka ya esi dozie okwu Amigo. Emechi kpọọ m nka nwa ka esi ejedebe amigo. Nne, nwa o ka ọ dị. How's your health? Hope you're getting better. Yes, so Nne. It is just that the whole of my body is painful. So I need pain. Oh, so sorry. Don't worry. You'll get better soon, okay? Please. I've been trying to talk to Obidi now to come and visit you, but he bluntly refused. But don't worry, I know that one day. What is this witch doing in my house? Calm down! Hey, ask them come on down. Ask them come on down. Hey, Nwosu. Hasbro drive you. Please listen to her. Hey, hold it. Don't get me angry. Yeah? Ask me Kunina. What is this now? Obi. There, look. Listen to me. Do not get me angry because I will rid myself of you. I don't want to see this witch in my house again. This is the first and last time. I will warn you. Emeka! What's up? Okay. Can't you Kenegi? Can you hear na nne gị mere gị? Iji wee kpọọ ya si ebi. Nwanyị ahụ gbara ajọ nke ukwuu. Nwanyị ahụ bụrụ ezigbo mmadụ. Ihe a ka na-adị ekwu okwu bụ na njụ gị maka nne gị. Kedu ihe bụ ihe ahụ mere inwe ike ịgbaghara? Achọrọ m ka ikwu ihe ọbụla gbasara ya. Ọkwa ma na abụ m nwunye gị. O kwesịkwara ka ị na-ezoro m ka enwe ihe na-ezoro m. Na-akọwara m otu o si dị. Ka m wee ghọta. Biko, anyị ike ịkwụsị ikwu okwu. Ngwanụ, ọ bụrụ na isi ka anyị ekwu na ọ bụrụ na isi na ịchọrọ m nke m na-ekwu enweghị nsogbu dị ya enweghị nwa agarapụ gị ebe a ka anyị jide eze na ụlọ nke ọzọ. Mgbe anyị bi ka ezinụlọ mgbe anyị bikọtara ọnụ dịka ezigbote ezinụlọ n'ọbụ na na-amụrịkwa mana mama m abụrụ mmadụ. Papa m bụ onye na-arụ n'ụlọ akụ. Mama m bụrụ nwaanyị edebere n'ụlọ ka ọ na-eleta ụlọ anya. Ụmụakwa m bụrụ nwatakịrị nwee ọtụtụ ihe ọ chọrọ ịbụ na ndụ ya. Mama m ekwensu dị n'isi ekwere ka ịtụtụ n'anyị nwanyị
Done number 1, so let's have number 2. And don't forget to make your spaces, okay? Okay. Yes. Okay. That's a T-H-E-R. No, you got what you should do. Hello, honey. And welcome. Welcome, Daddy. Honey, you don't look so good. Welcome, Daddy. Welcome. How's your day? No. Who told me you've been sacked? Come on, why? They said they were downsizing in the bank. Unfortunately, I was affected. Oh! How are we going to survive? Oh no. This is not nice. This is not nice. Listen, darling. We will survive. I'll just find another job. It's not that there are bills to take care of in the house now. There's school fees, there are other things. Do you know I expected you to console me instead of this? I lost my job. This is not part of what I'm saying. I lost my job. And I have the house to take care of too. They're expensive to do. It's not like I don't understand or something, but shouldn't I bother about how we're going to move forward, at least survive in the house? Eh? Angelina. Sweet. I prepared this check for you. You're so sweet. You're sweet. Daddy, what are you thinking of? Yeah, nothing. I was not thinking. It's Mommy, right? She's always shouting at you. But Daddy, why are the both of you always having problems? No, we're fine. Daddy, you're not fine. You're not happy. Obina, we're fine. We are very fine. You see, it's just that your mom is... yours. What lies are you feeding my son with? You want to turn him against me, Abi? See, I wasn't trying... Liar! Half man. Okay, you want to instigate my son against me? Obria. You used to be a good woman. You used to be beautiful. That is when you had money now.
Is it not money that brings out beauty from someone? Tonia Igbo neighbor. You hear me? Get up and look for money, beautiful. My son. Yes, honey. I have suffered so much. I've suffered so much at the hands of your mother. Ever since I lost my job, your mother has treated me nothing more than an animal. I've gone through so much pains that I can't even explain. My son, Obina, don't ever depend on a woman. Don't ever allow a woman ride you. I don't know what will become of me. But don't ever allow a woman like your mother ride you. At every point in time, be a man. Be strong. At every point in time, stand on your ground. Because I was weak. Obina, your father is weak. See what my weakness has cost me. See how low I have gone because of your mother. Obina, you must always be strong as a man. Don't be weak like me. Now it's late for me to change. But I have hope, my son. Don't ever trust a woman. Don't put all your eggs in their basket. In my weakness, have strength. Don't let them ride you. Be a man. What I am seeing in this house is not what I expected at all. You know the kind of person I am. You know how I provide for my family and also provide for your family. But Auntie, to be sincere with you, your sister is not treating me well at all. Okay, look. Obina is supposed to resume school in the university. But Auntie, as I talk with you now, your sister prefers me to give her money for Ashwebi instead of me paying the school fees for Obina. Since I lost my job, Auntie, everything has just scattered. Hi. Ogo Muki. No. You don't be mind you. Take it easy. Okuma. That the Bible says a man that cannot provide for the family is worse than an infidel. How are you? Hi. Look at me, did you hear what? Oh my blame wine. We love to be with our mates. We don't want to be left behind. That's the truth. Yes, I agree with you that Obina, his school fees is paramount, but at the same time, you need to satisfy your wife first because she has been in existence before Obina. Auntie, hey, I wish you know, Auntie. Hey, Auntie, I can't believe you are saying what you are saying now. Your sister is too materialistic. Too materialistic. I remember those days when I was still working. You need to see the way I lavish money on her. Anything she wants, I buy. My in-law, you are doing your duty.
now that I've lost my job, she should understand. There is a difference between you've lost your job and you are not capable. Okay. I'm trying my best. Because if you have lost your job in the real sense of it, that means you are no longer a man. Yes. But you can lose your job and you are capable. When you lose your job, you don't lose your life. There are other things that you can do to do the needful. All the people doing bricklayer, drivers, they are all jobs. One should be proud of whatever one does to bring money to the family. I don't think my sister has demanded for too much. Just mere cloth of how much? Nah. Do you know that the other day, because I have started doing the driver work that you are talking about, your sister insulted me, practically beat me up in my own house. Just because there's food stuff in the house, and then I make 5,000 every week, and I carry the whole money and I give to your sister. Ogobiko, 5,000. King Apokagasi is one everything. Just 5,000. Hi! What is she going to buy with 5,000? Even though you are saying that food stuff and everything, do you know how much they sell meat in the market? Hey! Don't say. If you are saying that, okay, maybe you gave her 15,000 to manage, hey, I will not say okay. She shouldn't complain, but this one, nah. I will not see bad thing and support it to go in Metoria. Pico, that 5,000. I walk from. It's not working. And don't be nice here. And you are there. Pico, let me ask you. That 5,000, is it for just one day or how? 1 week now. 1 week. 5,000. Just 1 week. Okay. 5,000 for 1 week. Oh God. In-law. Ekukwana ihe ahụ ọzọ. 5,000 1 week. Mind you, you are there. Will you not eat out of what she buys with it? Your son is there. That one that eats like gluten. 5,000. Auntie Betesuya. See the way the suya na aroma. What is the nama useful for? If you cannot they cut the suya from the arrow. Maybe someone. Will I kill myself? Is it my fault that I lost my job? What will I do? Where will I start from? Okay. If you lose your job, go and retrieve it back. Hi. Retrieve it back. Our people say mberede nyiri dike. Man, not the same mberede keji kwa amadike. In-law. My in-law. They look at walking now. Hi. Until when I was buying you Hollandias, when I was buying you that time I was best in law. When you was buying me, what did you buy? Is it that okrika wake up that you buy? Aqua that has seen many days of goodness and mercy that you bring. Because I just don't want to disgrace you. I collect it. And then you want to come and tell me that you are the one that is buying clothes for me. If that is the case, if that is what will make you to be a man back, let me go and bring those clothes and give back to you. Because when you was buying me. Yeah. Oh. There's nothing wrong with me. Auntie stainless auntie. Welcome. Happy good work. I heard all these things. Shut up your mouth. Shut up. Keep going.
It's because I didn't want to talk. Hey, Mama Obina. Mama Obina. Mama Obina. How many times did I call you? Hey, when your cage paracho fed your go. What you are doing to your husband is not good. It's because you are my sister. That is why I don't want to start shouting. How can he give you 5,000 naira for 1 week and you are crying, you want a shoe because it's not getting? Is it nice? Even me that I am not, my husband cannot even afford to give me 2,000 naira. Hey. You see somebody that has lost his job and the man is breaking a arm and leg to make sure that you are okay. No, a word is enough for a wise you. How much I go I'm not going to be butenka. How will you go and rob a bank for your sake? Can't you think about your son? Remember, you have a son for him. And whatever you do to your husband, you don't know what tomorrow will be. If by chance now, power might change hand, and the man will come and do go Senaya, where do you want us to stand? That is all I want to tell you. Imarasu is one mama. Imarasu is just you. That's all. Go. Auntie Cherry, I know from now support a guy that a man that cannot help his family. Is he the first person to lose job? Am I the first person to have a child? Because I have a child, here. I should not look good. My mates are there doing other things, looking good. I should be hiding inside the house. Okoye. Even white rats now come outside. People see it. They no longer hide inside. A full human being will be hiding. Dad, I didn't call you for school again until you recover. No, my son. Obina, my son. You can't afford to lose your admission. Your mom will take care of me. Which mom? Where is she? I saw her when I was to get drug at the pharmacy with one man. With who? With a man by the streets. I will take care of myself. Dad, let me stay. You know your BP is high. I don't know what anything's happened to you. Our mom is the last person you should be with right now. She's the cause of your illness. My son, Yes, Dad. I will take care of myself. I'm used to this. Okay. So go and get ready. Okay. Yes, Mom. This house will just be lonely without you. Really going to miss you. Thank you, Mom. I'm not sure you take care of Dad. Obina. Yes, Dad. Please take care of yourself. Be a good boy and take your studies very seriously. Don't join cults. Okay, Dad. Okay. Mom, please take care of Dad. Please, Dad's not fully recovered. Okay.
Let me begin if I miss my boss. Quick, no time. Stop being now. Do you know that woman killed my father? My father died. A sad man. I sold second-hand clothes to see myself through the university. I went through a lot. It almost affected my relationship with women. But